na-eme n'ụwa ọlọmalili na lo n'ụwa ihe mmiri na-eme brother ọrụ anyị niile nwere ụwa ewo ọlụle ọlụle ọlụ anyị niile nwere ụwa onye nwe m ka na-ejije Chukwu ka na-ejije ebube ya ka na-erugharị ọ na-abịa n'ụdị n'ụdị o nwere ike bịa n'ụdị onye ara o nwere ike bịa n'ụdị onye isi dị mma o nwere ike bịa n'ike ụmụntakịrị o nwere ike bịa n'ụdị oke ọ bụrụ na imeghị anya nke ime mmụọ ịdanye n'ọnwụnwa ihe malili na-eme n'ụwa ọrụ malili na-ala n'ụwa ihe malili na-eme n'ụwa ọrụ anyị niile nwere ụgbọ ka anyị nwee ike kpọrọ Jizọs aka anyị nwee ike na-akụrụ Jizọs aka ọya na-edowe ọya na-ebu ọya na-ebuli na Chineke dere gị mma dịka anyị na-akụ egwu a na-enye ya otuto inwe ike ụkwụ gị na-arụ ọrụ were kene ya kwụrụrụ Jizọs ọtọ ma ọ bụrụ na ụkwụ a na-arụ ọrụ ụkwụ gị na-arụ ọrụ ka anyị kwụrụ n'ọtụ ụmụ Chineke Chineke m ka asị m gị ka Chineke m ka asị m gị ka onye bi n'igwe Chine mere m mma onye dịka ọ bụ onye ejiri papa nke eluigwe eze ebube nara ekele m ọbara nke ntụ mkpụbiri n'ọnụ ya Chineke bụ onye dịka gị onye mmemme nara ekele m Chineke bụ onye yiri gị anyị kpọ ya n'ụtụtụ anyị kpọ ya n'abalị ọza ya ịkpọ ya n'anya mmiri ọza ịkpọ ya n'ime nsogbu ọza ya ka m ngọdị ndechi dịrị mma ka m were aka m ndechi dịrị mma ndị ahụ Chineke ji nwụọ ọnwụ ndị ahụ Chineke zara ekpere ha aga m ahụ ha n'abalị a nwunye ụzọ ntị a ndọrọ onye dịka Chukwu onye yiri Chinaza ekpere anyị kpọọ ya n'ụtụtụ anyị kpọọ ya n'abalị ịkpọ ya na mmiri ịkpọ ya n'ime nsogbu Jehova nara ekele me onye nwe m nara otuto mi Chineke m ka asị m gị ka Chineke m ka asị m gị ka unu na Chineke na-eriro ọkwa unu na Chineke dị na mma kwaranụ Jizọs aka kwaranụ Jizọs aka kwaranụ Jizọs aka kwaranụ Jizọs aka Chineke nke igwe ị na-apụtara m mgbe mmadụ nọ na nsogbu aga m enye gị ekele ekele ọma ka m na-enye gị otuto ọma ka m na-enye gị ọ bụ ndị nsọ ka m na-abụ iji gosi na ịbụ chi mama Chineke ka m keto n'iru gị ọkwa gị si n'ige buru m ibu amatọpụ ya matasi
Eze bubemo. Anam nirugi. Chime. Amke toke ni megi. Akwadi. Akwadi sinige buru mi bua. Akwadi. Akwadi siniga buke mo. Eze me. Anam nirugi. Chime. Amke toke ni megi. Anabana no biabo. Anola niriuju. Oluti. Chineke dere him. Wenye goes on babo. Come to her. You're not Christian. I don't sing. I don't say I pay. Why now? All I come, mother. Never. I think I said, Jehovah. I want to hear your voice. I want to hear your voice. That's it. I want to hear your voice, God. Oh yeah. You are Yahweh. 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 Alpha, Omega. You are Yahweh. Alpha, Omega. Call him Yahweh. Come on, sing unto the Lord. Where are the brethren? Where are the brethren? You are Yahweh. Jesus. Omega. You are Yahweh. Hey. Alpha and Omega. When I know the you don't understand. When I know the when I know the when I know the Alpha and Omega. When I know the when I know the when I know the when I know the Koro Chineke ibu Iye marama Kanye koro Chineke ibu Alo marama Kanye koro Chineke ibu Wara ya kamarama Wara ya kamarama Wara ya kamarama Wara ya kamarama Eligwe net of fire, Eligwe. Come sing. I want to hear your voice. Honey memo kam chefo chuku. Honey memo kam chefo onye kerowa. Akowa bikora pumo. Enyowa bikora pumo. Kai bebere chuku. Hello. Hi. Can we sit down? I want to sing one more song. I'll stop. Hello. Hi. Look at your neighbor. Tell your neighbor. Just be simple. Just be simple. And be fair. Be fair, everybody.
That's all it takes to be a lovely, practical Christian. Be simple, be fair to everybody. On them now, but some people are my own. And I say, now, wow. I say, I know you have Felix Ndukwe. Even with my 2 daughters here. Let us stop over packaging in Christianity. It makes no sense. God knows who is who. The content is what matters. The content is what matters.